ndị mmadụ na-adị extra wicked. Ele ihe mere foto n'ugbo. Foto no gịnị mere foto n'ugbo onye ọbụla na-ahụ ụzọ ga-ahụ foto ga-amasị foto. Enweghị ihe na-ese na foto m na-ese gị n'ime foto. Foto m wepụtara obi m ote hụlalụ bendi ada ụlọ ote sekwa ihe ọma. Abịa na-eme m ya dị ka yi ma azụ akwa. Onye Chifimo. Ole ihe na road na abamba gịnị? Ma bọdụ ihe m jikọta abamba. Nye onye ngwa ngụ petrolicojarism njikọta nwanne jikọta anya gị lele foto. Legodi foto na wọrị dị mma. O wee site foto. Foto na ụgbọelu na wọrị dị sam. Foto makwara mma, but ole kwa n'isi ndị nwa ahụ a? Ndị nwa ahụ no mgbe m sịrị ha foto ebe ntịrị m down share. Nwaanyị nwe eke isi yarị dị mgbe isi ebira abịa bendi. M kọtụ pisi na-eme ka m chọta isi ọzọ wuru isi ọzọ tige mana ahụ ya dị mma. Ọgọ m na-ahụ dị isi ahụ dị ume anadị mma. Aghọta m isi ya pụrụ apụ ka isi ya dị mma. Isi ya gbungoro na-egbungoro ote mgbe m sịrị the head come bend like this. Ihu ya mgbe ise gị ya? Ọmụma aga m ese ka m si eke. Ọmụmezi onwe m mezikwa imeji nọ na foto. Enwere esi eji foto mgbe ndị kampen na-eme kampen na ala ọmụnwa sechara foto niile ndị kampen. Foto m sewere ka mgbe ụwa ịwekwana berial niile emere na ala amichi ọmụnwa na-ese foto kọzi Nnewi ka ebe niile ọmụ na-ese foto. Nwanne m nwoke wu Chudi Ikem, the CEO of Ocean Wave Studio. Onye nwe onye kpọrọ m na phone asị na m bịaga New York na mbete New York bise foto ebe nwunye onye bụ igu onye bụ igu nwunye na-emepe dị nwunye bụkwanụ ele ahịa lọlọ aṅụlịka ifi na-eme birthday lọlọ umezu oke na-eme birthday ya kpụrụkpọ nwaanyị gbara agba ọwụ oke ndị mmadụ n'ihi otu anya ụla na-agba aga asị na m ga-ese foto nga ya ka m gara ugbu a ka m ganye ha test ha sị nweta aka ọrụ m sampụlụ aka ọrụ m ka ahụ otu aka ọrụ m otu nwa agbọghọ na-alụbeghị dị Chineke ga-akpọ ọkụ gaa nụ nga nna ya agba ụka ya mepe ọnụ sị m come on Chief Imo, this photo the body is good but the head of photo onye esere foto we didn't see nsi eloti ga-esi ahụ head na-adịghị mma ahụrụ m ndị ga-ahụ ha chee foto tọ n'ihu mmadụ na-ewepụta otu nlele anya ihu ga-adị ma m gbuchapụ gị ya wetara gị ahụ ga at least ahụ gị dị oke ka ahụ ezugo ya were emechapụ Chudi Ikem kpọrọ m sị m ụmụ nwoke a niile ụmụ onowu ụmụ onye bụ igu niile ụmụ ya elahịa Chibike nwe nwoke all my friend na Facebook elahịa nke m dịrị m nwa nwaanyị wụ my friend na Facebook Chikobi Chiadịka Obi nkwa ihe ha nna ele ahụ nke ọzọ ahụ fụrụ otu Osinachi ha chawụcha my friend na Facebook ụmụazị na-eti uncle you are coming to my mommy birthday uncle you are coming to my mommy birthday nnụrụ ga-ekwe etuchara m ọnụ ihe m gaga ishe na New York arọsịrị m arọsị ọnwụ ya ahụ ga problem ọnwụ na ha nyere m ihe dị ka 2 week m ji 2 week n'ọrụ tụọ isi ọdọ dị mma tigre nwaanyị nọ n'isi ya ada enwere foto ọzọ m na-ese amakadị m ese kawa ada akpọkawa m ọrụ ọ ma mmanụ nwa kamgbe esi ihe obodo gbara aghasị nwe ọdị ndị na-emebere ya ọnụ m bịa wọdị fiu m na-aṅụsị ụgba asị m gara ụgba m enwere ka m secha nwunye onowu foto onye bụ igwe nwere ka m secha nwunye foto m na-agịda esere visa ma ọ sere green passport nwaanyị abịa medisa m oyi m na-aṅụsị nga ọdịna ma ndọcha ga-akpa m aka n'ụkwụ ụkwụ mara ma otu ke na aka ka agbago na ma ọ ga-ekuli enwere m sola m bekee this photo is not bright. The head of the sniper is not too sniper. Sniper. Who the girl? A women. When you question a girl, oh, a women, all over the panalo. Why am I compose on the happy birthday to you. No, you can't tell him. I can't tell him what I do. If you mess okay. Happy birthday to you, happy oh. If you happy birthday to you, happy oh. Oh yes, again in the yard, happy oh. If you happy birthday to you, happy oh. Egum compose like I sang and go your tendo channel. And then they give say they give yemke. Good baby enemy. When you be good kewness. Chukunaga gozigi. You were one mad. We are call our as you have celebrating your wife every year. You will continue to celebrate, and at the age of young woman can celebrate because you are a good man. And woman and oh, okay, oh, a ripe man, oh, a ripe man, ya won't crack.
lọlọkwanụ gị nwa ụka bụ eme jisi ike happy birthday Chudi na-agbalị jisi n'ike daalụnụ ngwanụ ụnụ hụrụ n'otu esi napụga m visa bụ na onye napụrụ m ihe dị mma n'ọnụ eluigwe ga-esi ote napụ ya. Bye bye.